Abram warning me nozahu nuzu. No kwachi neke from some biaron oboda mi mege wanya na ya boom. Hey! Also no gezi talk ka ha lamuni. Oh, manambo ni kwa mele ya na mporanya. Ma gwa ya se ya datu no wedi heneme o wedi heneme makana chim nefe mwanya akwụkwọ nsọ ya gwa m na akwụkwọ Timothy 1:7 ya kwuo wee sio na Chineke kere anyị enyeghị anyị mmụọ nke ịtụ egwu kama na o nyere anyị mmụọ nnagide anyị ikwu okwu anyị akwụrụ. Yes, anaghị m atụ egwu ihe mmadụ ga-eme kama na onye m na-atụ egwu gwụla Chineke onye pụrụ iwibi ọnụ ahụ ma laa ya n'iyi. Ụjọ atụla. Eziokwu, broda. Ihe na-ekwu bụ n'eziokwu. Mana egwu na-atụ m. Na gịnị? Broda, egwu na-atụ m n'ihi na ya bụ nwoke dị njọ. Broda, biko. Ọ dị njọ. Mana Chineke anyị dịkwa njọ karịchaa n'ụzọ eziokwu. Akwụkwọ Aịzaya chapter 54:17 ya wee kwuo sio na onwedị ngwa agha ọbụla eburu imegide ụmụ Chineke nke ga-aga n'ihu. O wee gbakwa m ọzọ sị mụ na ọ wụrụkwa ma mgbakọ na ndị iro ga-agbakọ. But they will gather in their own name. But in the name of God, they will scatter. Don't be afraid. Namu Dike kamso. Onaiso nazo budike. Oh, Dike kamso. Onyemso nazo budike. Hey. Dike naga, hey Jesus, dike naga, oh, dike naga, hadu nebo juda, dike naga. Kelo. Jide ma ho modo toro maru aha maruwa.
motu ka ife mezin ihe niile emezole gasị ele ka emefron ihe niile emezole pardon my manners igbe ga arụla kọsọm abịadị mechi gara aga n'ihe mere better the same accept my congratulations no ọgụdụ eme ha ọdọ asọ zemmewe yesterday was a day a day to behold machi ọgụ mina odumodu ntị gị isi odumodu letere m anya ya ele m anya si ke uyom onye mebi ya ele m anya mbie ya onye iberibe ọmadụ sawo mama zo ntị gị isi ya esetọ nkọ nwere odumodu ka nnula ọwụnụ nke anyị nọrọ oge ote gị bịa oyiri nga mbuze kpara ike iroshon nju asachala otu ejiri gwọ ya wụọ brokọpụ nju asachala nkọ ntị gị isi odumodu sọ m sịsa ya mote m lima Beyonce mike nse ihe nwụ BTDTEC awo ya wo spelling ji Beyonce anyụrụ m ya anya machi akọkwanye abịla gị nye mmadụ nsogbu ya si ebe apụọ sikwa ebe apụọ dozie bụ onye ahụ asali oke ịsa ya ụka na ya ekwu ihe ọbụla masịrị gị gwa m okwu na mmeni ha ọkwa nne agwa m okwu na lụsgado asị m ewere gị webata chetara m nso n'owo fine boys nwoke Chineke nna kpọrọ kpụkpọ ọnụ ihe ọma lela ahụ ọnụ ruo mgbe eruru nta kpọkalalụ ya emechaa gogo mma alelekwara m anya gị nweta m na TBT ma hashtag TBT gị hụ m maka Chineke nna gị lasị mana obodo n'ota dị mbụ nwere ihe gbasatara mụ na onye isi na ngwọrọ isi na ngwọrọ Beyonce enweghị anything to do with you. Back then in Louisiana, I don't give a damn. Yes, I don't give a damn. Ndị mana ha na-erika, ndị mana ha na-araka. I die with men of cream, dala cream. Ndị mana ha na-ararishi ihe. DMS, Jay-Z, Ludacris, ele ha 50 cent aka ha nkụ. Ma Drake no nwe. Drake mena anga club time bar club mena blaze aka gara mebu are you ready tan ewa shila ma se to TBT mo pora akpon no chai what a mess, no time to check time mama helania what am berika otobola aba bia lawa no time to check time ebe okwe ibe ka ibibara dị mma ọkpọkwa anya berekwa ebere nnu ebe obodo ọtụtara akwa na-adịdị mmadụ anya mana unu ga-ama na-esi maka Chineke gị kwa ma nke ọdọ nwere mbibigbuo m asọm mmadụ onye gwara so kasa agbaga m ụlọ nkịtị ọkwa onye ngwa Amazon ọnago Aponya. Egbukwa misi o mama egbukwa misi. Ama na nka fuzo egbukwa misi o. Ala ko yisi. Egbukwa misi. Ụzọ ndụ nwa nwanne gị nwoke. Si na ọbụla ya na ọbụla odumodu. Ọ nata aka ya na odumodu wee maba aka. Ọkwa ofu alụsị nwa odumodu bụ nne gbuo nne ya. Osi dugwara onye ki ogologo mmiri dugwara onye ki ogbu wakwa ya wepụ aka enwe n'ofe ọ ya ọlụkwa enwe ya welukwa aka enwe n'ofe ọ ya ọlụkwa enwe onye kwe nka nwa alụsị ewelu nka gbuo onye ọbụ na anụ ife nna agwa ya gwakwa ya na agha ọ na-anụ bụkwa odi nne na ụmụ ọ ma egbukwe sonyanwa ọ ya egbu yi gbuo ezinụlọ yi ma gbukwe nke nwanne ya nwoke kuchegidekwa ya. Hey, biko OGWUMAGANA ewe n'iwe ụzọ ọbụla ụzọ ndụ siri mee mehie gbaghara manyekwa aka yọrọ m odumodu biko
ya gbaghara ụzọ ndụ maka ịgwa ya okwu aga m agwa ya a ma agwara ya okwu n'ihi na ọ kwesịrị ịnụ ihe m kwuru biko ụzọ ndụ ka ọ kwalụ ngwongwo ya na-achị azụ ebe o si bịa oberegede ebe ka a na-ekene eze mmụọ ọkwa akwa aja afụ ọkụ onye sikwa na o nwere ife ahụ eme ya erudekwe mmanụ tenya na-arụ onwe ife emeli ya gwakwa ya ọ gbasukwa odumodu iwe odumodu ka ọkụ na-agba ọzara ọkụ ogbu onye mbọsị ndụ na-atụ ya ụtọ ọgbakwa onye nwụrụ akụ ya na-ada gwakwa ya ezinụlọ mezuo ama adịkwa ndụ wee ka ọnya ba akọ ọ ga-abụkwa oli nne na ụmụ ndị na-agbago ụgwọ ama gbọdịrịkwa ndịda bọsị ahụ na anụ ife nna agwa ya ozi ka eziri m ji ezie gbaa odumodu ọ gị bụ dike n'ụtụtụ gbọgbọ nwa akọkọrọ ite onye ozu n'ụzọ ya nwere ya n'onu ọkụnụzie m nzie na ome m n'isi ome m n'ọnụ na-ekwu maka ekwu mekwa na okenye ekwu anụghị na-egbu nwata okenye fụ alụ ekwughị ọnwụ obido n'anya lebe ule ezikwe m ka ọ dị m beregede ebe ka ekenekwala eze mmụọ beregede ebe onye sikwa na ewu ata anyị igwu n'isi gwakwa ya ka o butuo igwe o bu n'isi dogo OGWUMAGANA dị ike teyete agaba OGWUMAGANA dị ike teyete bụ onye a na-aba ntị ka a na-aba ji agaba fọrọ m n'ụzọ je wee due m ozi ọkwa gị nyere m osisi kpọrọ nkụ na-ekwu okwu si m wee lụ ha okwu beligo okwu ọ bụ mụ tiere onwe m osimiri atụ nnu kedu ezi ije asị m na kata ma nwaanyị ya ama mmọnwụ OGWUMAGANA biko emene ka ịra iwe gị dị ọkụ lotuo ụzọ ndụ lekwenụ m anyanwụ ọkwa onye na-ekote n'obodo a ọgụdị ekotere ya nsogbu adịrị ụzọ ndụ ga-alaghachiri ebe o si obodo a ga-aba m n'ụzọ ndụ ebe ọ bịazi ka ọ bịazi n'obodo a ya bi nwe odumodu aka n'iru ọ ga-awa ọkụ ụzọ ndụ bọs liv hei deede m ama m na ịbịadị m ga-abịa ndụmọdụ ka m hapụ ime ihe Chineke nke eluigwe kwuru ga mewe ihe arụsị apịrị apịa kwuru lekwa anya m agwago as long as I am concerned akwa ịhụrụ odumodu unu ma odumodu enwere ike n'ebe ụmụ Chineke nọ ike ya bụ ike nkịtị mechie gị ọnụ ụzọ na-asị gị mechie ọnụ maka ahụra m na isi adịghị mma imepere ọnụ iji eri ede na-achele nji arụsị obodo anyị arụsị na-echekwa obodo anyị jeche anyị ndụ arụsị nna nna anyị ha fewere tupu amụ anyị gee ntị ka m gwa gị ọ ka gị mma ugbu a iwepụrụ aka enwe n'efe tupu ya wa aka mmadụ agwachakwa gị na-awụ achọkwa m ka ime ihe ọbụla ga-ebute nsogbu between this ezinụlọ and odumodu wepụ aka enwe n'efe tupu ya wa aka mmadụ dede onwe dị ihe odumodu ga-eme onye ọbụla si n'ezinụlọ odumodu gụwe enwedu mgbe edere n'akwụkwọ nsọ na odumodu kere mmadụ ọ bụ Chineke bụ onye pụrụ ikwu ihe ga-eme ya mee akwụkwọ nsọ mekwere ka anyị mata na ihe ọbụla a na-abụ Chineke kwadoro ya ọ ga-eme. That is the word of my father. nwoke mechie gị ọnụ ebe ka chi gị ahụ nọ mgbe odumodu bụ nne gị na nna gị ebe ka chi gị ahụ nọ mgbe odumodu mere gị gị na-efe gị isi ka ụkpara ọwụta ka esi mụọ gị ụzọ ndụ gee ntị gbara odumodu ọsọ wepụ aka gị ebe odumodu nọ agwachakwala gị ya na-awụ ọ na-agwa ntị ga-anụ mgbe a ga-egbu isi egbu ya na ya abụọ ndị eluigwe how I wish our God will open your eyes. Ọ ga-amasị m ọ bụrụ na Chineke ga-emepe anya ga n'ime mmụọ ga-ahụta na ụzọ ndụ ka ịma mbụ agwụdo ụzọ ndụ ị na-ahụ ugbu a hapụkwa ote Chineke mere ka m dị it's for his glory. Ana m atụ ụjọ maka na onye mụ na ya sobu dike yes ụzọ ndụ gee m ntị na
were ehihie chọwa eghe ojii tupu chi ejie. Gakwa n'obodo anyị niile a jụọ ese maka odumodu. Ụzọ ndụ gbara odumodu ọsọ ya na onye na-ejere ozi Ogwumagala. Etikwula aka ebe ha nọ. Ndị a ga-asụkwa gị ka akwụ. Etikwula na m agwa gị. Aka m dịkwa ọcha. Akwụkwọ Corinthians, 1 Corinthians chapter 2 verse 14. Na wee sị na onye ọbụla nọ n'ọnụ ahụ agaghị aghọta ihe na-eme n'ime mmụọ. A carnal man cannot understand the things of the spirit. Ihe akwụkwọ nsọ kwuru. Ama m onye mụ na ya so makwanụ m. Oge ruo, ọ ga-emere onwe ya. Anụ ahụ kwa ụdị nke gị a. Ndị nọ n'ime ọnụ ahụ na-anaghị Chineke kwuru kwa ụdị nke gị a. Gee ntị, agbachakwala nke ihe m gwara gị. Asịkwa na m agwa gị, ekwuchakwala m. Gị mara ọsọ, gị sụọ n'ikwe. Ịmakwa na asụ, gị sụọ n'ala. Wepụ aka ebe odumodu na Ogwumagala na-ejere ozi nọ. Ekwuchakwala m, apụọla m. Ka anyị kpee ekpere tupu gị apụọ. Gị nọ ikpe ekpere. Otu ọsọ ụwa ya dị, Jizọs bụ nke m. Ihe ọsọ ụwa mebe, Jizọs bụ nke m. Anụ nwanyị nọ n'ime ya, anyị ga-arapụ ya o, mana agaghị m arapụ Jizọs. Jizọs bụ nke m. Ihe m na-achọ ịkọwara unu na ọwụ Chineke onye zigara m sị m bịa napụta ndị obodo anyị na-agbụ nke Ogwumagana kere unu. Yes. So achọrọ m ka unu gaa n'ime obodo gaa gwa onye ọbụla, gwa ndị nwoke, gwa ndị nwanyị, gwa ụmụntakịrị na ndị yutu, so onye ọbụla jikerekwe. Let them put on the armor of God, maka na nnapụta ha erugo. Gwakwana odumodu na Ogwumagana bụ onye na-agara ya ozi, na onye ozi Chineke abatago. Onye ọwụ onye Chineke zikere gị agwa ya ebe ọ ga-anọ. Abatago. Ichiokoro ahụ na m ihe. Ichiokoro ịhụ na ihe. Ekwe mma na-agda mfụtọ n'ụwa. Here! Bịa ụzọ ndụ. Ọ gị nwa anyị na-eche ga napụta anyị n'aka iwu odumodu ka ọ nwere ọzọ anyị na-eche. Aghọtado m ihe na-ekwu. Elekwala anya oke mri. Elekwasịkwala mmadụ ụwa anya. Elekwele ọnụ ahụ ihe ị ga-ele ma ganya wụ na mkpụrụ obi. Chineke wee onye na-ele anya n'ime obi, ọ dịle anya n'ọnụ ahụ. Maka na ọ sị all things shall pass away, but my word will remain forever. Nya anọ ka m ji hapụ n'ahịa ndị eje wee bịa nọ ịbịa okwu mama ijerigokwe na enyo nene onwe gị. Ele ihe na-achọ ịkọwa. Anaghị ekwu ihe m na-achọ ịkọwa. Ana m agwa gị ihe m na-ahụ n'anya gbam. Ndị nwewe onye ndị dịrị ka e buru ụzọ sọpụtagodo gị. Ị na-eji iwe osisi nwa obere iru dọọsụ dị ndị mmadụ n'anya. Nwana ibu okwute n'anya nke gị nwa. Jee gwa Chukwu ga ha ka esi na onye mama ha sendere gị nya buru ụzọ gwọ ọgwụwa gị gwọcha ahụ. Anyị na-eji anya ewe mama ya kwuru nwa odumodu. Ịmekwa onye nwa odumodu. Adịkwa odumodu n'aka akụkọ ọsọ ike niile dị n'ụwa dị n'aka ya. Ike niile dị n'ụwa dị n'aka ya. Ebo meriri ka nwa, ebo meriri ka odumodu. Ike niile dị n'ụwa dị n'aka ya. Ekwe na n'egwu aka n'aka. Ike niile dị n'eluigwe ma nke dị n'elu ụwa. Ma nke dị n'okpuru ụwa na ihe dị n'ụwa niile n'aka Chineke anyị ka ọ nọ. Elekwasara mmadụ anya. Nwere ike na-ele moto a na-aganụ
gị so nkanka moto a mana hapụga ihe edere na moto banye ga-adala n'ime moto. Chineke bụ onye m na-ekwu okwu ya, ọ naghị ekwu okwu ụgha, ọ nakwado ekwu okwu hapụ imezi ya. Ọ bụrụ ma nnapụta obodo a napụtachago ya bikos ndụ anyị ewu n'aka Chineke ka ọnụ ọkwa ụnụ na-amị ya. bịa ụzọ ndụ ndị okenye mbụ si ahụ n'anya ekwe gaa gwa chi gị ya eburu ụzọ gwụọ gị ya gwacha gị eme ka ịma anyị na ndị obodo soro gị anyị ekwere na gị anyị anapụta obodo a n'ọnọdụ ede enweghị ị ga-agwa anyị ekele nna lekwe m ichiokoro nna ịpụ Mama, I am not surprised at all. Mama n'odumodu emesie n'ụlọ anyị ime mmụọ na-anazi ahụ eziokwu. Ọ na-eme a na-agbazi ụlọ eziokwu o si na ntị nke baga ya o si na ntị nke pụọ mana Chineke m na-efe ọ ga-agba ekwensu n'anwụ. Onye m na-efe bụ onye enwe ike gakwanụ kwado maka na ọ bụrụ ma nnapụta anapụtachago obodo a. ụzọ ndụ ka na-akpọ gị ụzọ ọnwụ asị ekwu ekwu mere okenye anụkadụ mee nwatakịrị a na-agwa ntị ntị anụghị egwu bụ isi ya na ntị esoro ya ka jebe anyị na-eje gara mitiri nne ka bịa ebe bịa ka ịsa kwuru ndị mmụọ Dogo OGWUMAGANA dike teyete agaba OGWUMAGANA dike teyete nnekwu mmanwụ na-aba ntị ka na-aba ji odogwu mmanwụ fụrụ m n'ụzọ je wee due m ozi ọkwa gị nyere m osisi kpọrọ nkụ na-ekwu okwu si m welu okwu belu igwe okwu ọ bụ mụ zinyere onwe m osumili atụ nnu kedizi ije eke mmọnwụ ijele mmọnwụ ọzọ na-agbọrọ n'ama ijekwuru ife akwụkwasị ya ọgwụtụ gbaa igwe alụ ọgụ n'nkume onye ya na-akpa na asị na ogologo ara ezo ezo n'afịa ọkwa nnene ekene emenu kenana kene efe na-emere anyị ife mmodu mmanwụ ọ mpụta ji ọgụ isi na ịpụta omebe ọkwa ya agbọ niile ji bụrụ otu mana anyị maara eke nwa ọfịa a sịkwa otu ọrụ na-agba nkwụsịkọ ọkụkọ onye bụ n'igwe na nwata nwaanyị nyobe ka ofe ebe ife ejerebe isi ya agbakwa nna mmodu ekene nge ekene atụ kene ngene ma kwọrọ ngene nwa ife na-egbu amụma si n'olu a ga-akụ ya kpọmkpọm maka na ife na-egbu ezi n'ụlọ ngwọta ya bịara arụ mmodu si m gwa anyị na o nwere ife ya eme emenwu gị naba n'ụlọ ichere oge na nwa ya anwụkwanụ ihe ọnụ m odumodu ka o merụ m ebere ka nwa ghara na-enwu n'ahụ m sofu ihe m nwere biko na achọbeghị m ili ya biko onye ozi ka mbụ ezie m nzie mee m n'isi mee m n'obi nkwu onye n'ọnụ amamụma odumodu ebekwere m unu ebere m unu iru n'iru ka a na-akpọ oke enwe otu dike mụkwara na odogwu a na-amọrọ dike aka na asị na eburu ọnụ gbaa afa ọdaba ọchụ ọkụ ya ịkwụrụ ọtọtụ ọnụ nwaanyị ime ọkwa ọmụta onye ala nnene ka ọ bụ onye ala si na ala atọkakwanụ mana iji ọka dị n'ihe erike Dogo OGWUMAGANA dike teyete agaba OGWUMAGANA dike teyete mmọnwụ na-aba ntị ka na-aba ji agadimekwu ga-ekusi agaba fụrụ m n'ụzọ jee wee due m ozi male ihe na-eme ka akwa lee ihe ị na-ebere akwa aga n'ụzọ nwa m na-anwụrụ ahụ m anwụrụ ahụ aga m na nke OGWUMAGANA nya ọ sị m na nwa agaghị adịghị na ọ ga-anwụrịrị lamanụ n'ụlọ enwe m onye inye aka mmadụ asị m gawa na nke dibịa onye anya nzu o ebe m si m agawa nwa onye na-ejiri m ụzọ nwe onye na-enyere m aka nwa m otu mkpụrụ anya ji isi ụgwọ biko na nwa m ama m ihe m ga-eme ọtụtụ ndị kwara ala ngwongwo ha buru ihe ha niile gawa n'ebe ụzọ na-adịghị ịhapụrụ ụlọ Chineke ebe ewu ebe a na-enweta ndụ ebe akwụkwọ nsọ si na ọsọ anyị bịakwutenụ m ọnụọbụ ndị buru ibu dị arọ na ya ga-eme ka ibu arụ ahụ dịrị unu mfe gị hapụ ga Chineke gakwuru ekwensu what do you expect? Ọ ka ọ gwa gị na nwa gị garị ndị
owu n'eziokwu na odumedu ekwuole nke ya mana Chineke anyị ekwube ha Ogwumagana ekwuole nke ya mana Chineke anyị ekwube ha n'ụbọchị taa ana m ekwubi okwu n'isi nwa gị ọsọ onye na-anyị ikikere na ihe ọbụla anyị kwuru n'aha ya nke ahụ ka ọ ga-eme so now ana m eguzoro n'ikikere nke Chineke nyere m Jehova nke uzu niile nke ndị agha onye nke ụmụ ya na-akpọku ya gbaracha ahụbeghị m onye bịakwutere gaa ha rịpụ ya n'ụbọchị taa ana m eguzoro nga na-eguzoro n'oke nkume ike bụ Jizọs wee na-ekwubi okwu n'isi nwa gị na-ekwubi okwu n'isi nwa gị ka ikikere nyadachi n'ime ya pụọ ka ikikere nyadachi n'ime pụọ n'aha Jizọs n'aha Jizọs be healed in Jesus' name. Be healed in Jesus' name. In the name of Jesus. Get your healing. In the name of Jesus. Arise. In the name of Jesus. Kulite ni krewo wansa. Kulite makana atapu woge nabo. Hallelujah. Hallelujah. Oh, thank you, Jesus. Kanye dema, yeya adema, oyekelo adema, yeya. My name Sine Kanye dema, adema, oyekelo adema. Sine Kanye dema, adema, Sine Kanye dema. Ulokonelu. Arọbunagu. Hey, onye bụ ụzọ ndụ. Onye si gị begbo ihe nọ n'ana. Okechala agwọ. Oke mana kwa mata akpa nwa dibịa mana kwa ma vuo oke ọnụ. Ọ gịnị? Ọ bụ na ịdị anụ ife, ịdị afụ ụzọ. Marụkwa na ọfọ nke eji etu. Ịmaali. Asụkwa m n'olu mgbe aja apala fi ma sụọ ọra nni. Ezi emozizi ọgara ya meje. Mana ọgara ajụ na ọ ma anụ ozi m mgbe ajụ n'isi palịa mmanwụ ode bụ ụzọ ndụ nwanza dị jụọ afọ sitie bịa ka nwa gbọọ iwe si na gị na odumodu ga-ama aka hei n'oso ụgba na iso ụgba ka ịpụta agbamgbam elisa ihe eme okwu iwe dị na ya gbankwa odumodu mgba ode gwa gị ode si gị bụ egbe gị yie nọ n'ala onye si gị taa granọt wụsa n'ala na ọ bụrụ inwe ịza klaasị mmanwụ ụzọ ndụ Odumodu shall destroy you. Agaba Ogwumagana dịketa ya ete odogwu a na-aba ntị ka a na-aba ji ọkwa gị bụrụ m n'ụzọ je wee due m ụzọ ọkwa gị nyere m osisi kpọrọ nkụ na-ekwu okwu si m welu hụ kwubelu gị okwu ọ bụ mụ duela onwe m osimiri atụ nnu kedụzi ije agụ ọdụm ị na-egbu agụ ọ gị gwọrọ ọgwụ even ma ndị jiku na-atụ ụjọ anụmabịa egoteghịkwa ewu ma ebune ma iru atụ ahụsụ mbido ya anụmabịa gịnị dịkwa ka ji ya na-akọ n'azụ ụlọ nne daalụ biko achọrọ m ime onye bụ afọ mba Amarachi afọ amakakwa Chineke werekwa ngozi wee gozie amara ya bara ụba n'ebe ị nọ nnọọ afụnubekwa m iru arọ ka iru mma rọ ka iru mma ochie bụ ọ dị ka ị natara ọfụ n'eziokwu anata m Isim City nata ndị anata from city ya bụ nakwa ọsọ Boko Haram ọ na-ebi n'ugwu Hausa nne m achọrọ m na-eme onye bụ ịmago anyị bụrụ boys and girls ịmago na-edikọsịfụ na-aṅụkọsịfụ ọ dakwa na nke edukọsịfụ anyị dukọsịkwa afọ biko ọ ga-adị oge ọzọ ana m agbanala unu ka m gasie nri oke nsogbu adịrọ biko ewekwa n'iwe ịma na egwe ọ na-amanye ike na ntu
na-emere anaghị obe obi na-ebe obe obe afambuchi m obi abụkwa m onye ogbe ịnwego atụba agụ akọrọ na akpa dibịa m onye ogbe ezigbote onye ogbe ndị mgbu na ndị ogbe amapụtacha na ama onye amara onye bụ anụgo m ọtụtụ ihe maka gị n'obodo a nke ezigbo so ama m onye bụ mma abịa ka m bịa naba I have so many things to do. Ọ bụ na dị nọmba ka ọ dị ugwu ha ma nkibo nke a fụkwara azụ apọmpụ arụrụ ya ọkapịnta rụ obi okay. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.